na di gị alagidego wee lagide wee laa akwụna to the point na ọ na-ala akwụna na-eti ọ na-asị ya my bi in fact na ọ laga akwụna na nke iru laa akwụna na nke azụ laa akwụna n'ọnụ in fact o nwee ike ọlakwugo ba na ntị ma n'imi ebe ọbụla ọ fụrụ oge la osi ebe afọ wee laa akwụna na-akpọ akwụna na-eti o tigide tisie o wee nata mana gị nwa bụ nwunye ịmụtagori ụmụaka na abụọ mana ị ga-agụta ugboro n'onu segoro ịbọ gị biko kedu ife ị ga-akpọ nke ọ love ka ọ love like ka ife ị ga-akpọ ya like ịnụ ka di gị na-amụ ọnụ n'aka nwaanyị ọzọ akwụna ọ na-eti ọ na-akpọfa afa sị afa ahụ ghọọ nke ọ nyere fami nna fami ibie mana gịnwa na ife ọ na-eme gị bụ ọkpagharị ọrigolo nyụọ rituo and mugoro ụmụ na-abụ and you can even count ugboro n'onu segolo ịbọn gị biko na kedu na ife a ga-akpọ nke ọ love ka something else nwoke afọ love gị kịta like nwoke afọ love gị like since gị na ya na-abụ jibiri nwere ụbọchị ọ kpagha aka ebe dị mma like ịnụ ife di gị na-eme na phone ịnụ etu di gị si esi ịbọn gị na phone you feel like a stranger like kedu ife ị ga-akpọ nke a ọ lọvụlụ gị that marriage ọ ga-work ka ife a ga-akpọ ya because I don't know ike ọkwụ gekwenụ ntị ka m gwa unu ofu ife bido tata wee gaba ka mgbakwa ọkwa mmiri o bọsị ọbụla ị na-ala di mmadụ wee nụ ka iti oh your God oh your Lord oh Jesus Christ oh nna oh ibie ọ bụrụ na alaba gị ka isi eti mkpu ma ọ bụ si alụ bishọp ọ sị gị bịaba ka isi eti imekịta tie Jizọs nkịta alacha gị anya itie Chukwu nkịta alacha gị anya kedu ife na-aza na ị na-ala di mmadụ na bedi ya na nwunye ya ị na-eti oh Jesus oh my Lord oh my God ị na-apụ ala ka m na-ajụ gị my God ị na-apụ ala ị kwesịrị ị na-eti ekwensu akpọ m ọkụ Chineke ndakpọkwa m ọkụ ka m ghara iteta ụla n'abalị nlacha nke ka m ghara ikunyi in fact amụ nwoke ịtọ n'ime m ọ ife kwesịrị ị na-eti na ịdapụ ala na ọdị mmadụ ka ị na-ala n'elu bedi ya na nwunye ka ị na-eti Chukwu ị na-eke onwe gị agbụ onweghị ka ị na-eke agbụ banye ịkpọ Chukwu afọ ebe ị na-ala di mmadụ na bedi ya na nwunye ịmakwala ife ị na-esi isi n'ọkụ unu a na-azịkwa eyuzu brain unu were ezuzu nzuzu a unu na-ezuzu ị na-ala di mmadụ na bedi ya na nwunye na-eti oh my God oh my Lord Jizọs nna ibie nnu Jizọs n'ọnụ gị again ebe nga ọnụ na ịdapụ ala afọ dị very sacred afọ dị very good afọ bụ ike onwe gị agbụ ị na-akpọ Jizọs ya bịa fụlụ njọ ị na-eme ka ị na-akpọ Jizọs ya bịa fụlụ alụlụ a na ị na-eme ị na-akpọ Chukwu bịa fụlụ njọ ka ya bịa fụlụ alụlụ a na iji di mmadụ were alụ I don't understand you so na ị mara ebe ị nọ ichezozie na-akpọ Chukwu ọnya bụ na ijigola aka gị kpọdo onwe gị n'obe ị kwesịrị ị na-eti ekwensu bịa ekwensu ana m alụ ana ekwensu nlụsịa nke ka m ghara ibi ekwensu nke bodo last di mmadụ mma ala ekwensu nyere gị aka ụsụmịa gị ọnụ na ịdapụ ala unu amakwala ife ịdụkarị the way to the point ị mara afọ ị na-akpọ ocho ịlọsịa kịta nke pụta nwoke ọzọ achụkwa gị dukwelu gị suikwa mgbede kie fancha niile a na-ebukolu kọs bikos na onwe gị ka ị na-eke agbụ nwoke ọbụla bala gị ga-ebukwelu kọs ma nwoke na-ala ya ala sef onwere ife ọzọ ọfụrụ ọ ga-akpọ na God ụlọọdụ nna ibie ebe ị nọ n'enu ya malụ na ibe mara dịman ịmasị anya kpọba ekwensu ịmasị akpọba gị bebi ma atụrụ ya kpọba gị atụrụ ego mkpi na-agbara ọrụ chetakwere ị na-anụ nwaanyị ọgwa mkpi na-aralụmo ibu ya nkịta ọ na-eti God unu na-abụ na-eke onwe na agbụ and ife Chukwu ga-eme unu ama ndọsị mma nya ụtarị mmụọ a ga-apịa unu ama ndọsị mma ịgbụ ya nkịta ọ na-eti ọ bụrụ na m bụrụ that man ndụ na oh my God oh my Lord zabịa nwoke ọ bụrụ na ị mara ihe agbọbụ ọ bụ mkpi ọkpọ bụ
ọbụla ekwensu gwụrụ ọdụdụ ya kpọwakwa nyere ọkakwa mgba dana ị na-ebute kọs na-atụkwasị onwe unu tia o nwere ife unu jizi ife a kpọrọ Chukwu wee melụ Chukwu afụsigo anyị ya n'ụwa nya ọ bụrụ nwoke afọ nwesielu ndidi n'ụwa ya anụwa ị na-alụ ana ị na-akpọ Chukwu ị na-egbu mmadụ ị na-akpọ Chukwu ị na-ala nwunye mmadụ ị na-akpọ Chukwu ị na-ala maid ị na-akpọ Chukwu ị na-ala nwatakịrị ọ gbara ala gị na ya na-abịa ị na-akpọ Chukwu ị na-emegbu nwunye gị onye ọbụla ọ na-akpọ Chukwu malụ mgbe ị ga-akpọ Chukwu na mgbe ị ma akpọ Chukwu ị na-alụ ụdị a na don't call him don't na ịda apụ ala ihe a ka unu na-eme ụfọdụ ndị mmadụ ebelive ozi na Chukwu maka all this kind of things ụfọdụ ndị mmadụ asị gị na fa ebelivro na Chukwu because na kwesịrị ka ịkpọ Chukwu tọnda esi n'eluigwe nya ka ebe dị afọ ụzọ na-abịa ị na-apụ ala ka m na-ajụ gị Chukwu mekwelu na ebele disen Chukwu o meelu na ebele Chukwu dibenu kedu ife isi m kwuo in fact ife a mee ụfọdụ pụtafa na doubt many things I don't blame them because unu na-akpa afịa in vain imagine you may God have mercy on you people amen ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ